Odozigbo ọkammụta Paul Okechukwu Oranika, biko n'ajụjụ m n'ihe gbasara nkwalite asụsụ Igbo nke esi na ọ bụ ya bụ ebumnobi ndị otu a nwere na-ajụ ụmụaka ịsụ asụsụ bekee n'ụlọ akwụkwọ, ọ na-emetụta ya bụ metụjọ mmụta asụsụ Igbo ha? Oke, n'uche aka m eche m na ọ bụghị ife kwesịrị ekwesị na ụmụazị na-asụ oyibo na ụlọ akwụkwọ na ha ma enwe ike ịmụta Igbo. Ekwusikwa enukwu anị, nsogbu ụmụaka na-enwe bụ kịta bụ na nne na nna ara asụsụ efu Igbo. Ya bụ na ebe nsogbu, ebe mmiri si wee ba n'opu ụgbọgụ. Ọ bụ na ha jesie akwụkwọ natakwa n'ụlọ, nne na nna ewere Igbo wee na-agwa ha okwu, a na-akparị nkata n'ọnụ Igbo, ha ga-amụta Igbo. Mana nke a bụ na ijesikwa nata nne na nna kwesị ịdị na-agwa ụmụfa okwu n'ọnụ Igbo, ha were oyibo na-asụ ụmụfa ka etu ha ga-esizi mụta Igbo. Ya bụ na ọ bụ ebe ahụ ka mmiri siri wee baa n'opi ụgbọgụrụ. Mana fara emezi n'ọfụ ka anyị chọọ ga nkọwa. O nwee oge nna ụlọ wee lue onwe ụmụaka kpọtasị ndị ụmụnne m kpọtara ka ha bịa kene m. Ụmụazị na-agụ akwụkwọ na Lagos, ha wee bịa wee na-asụ ofe Igbo, ha na-aza m n'oyibo. Ụmụazị obele, ụfọdụ dị 6 and 7 years old. Nwezi mba na ọ masịrị amasị, wee jụọ nne ha na nna fa sịba ka ebe ụmụazị ya ji asụ Igbo, ji asụ oyibo, na-asụ ofe Igbo, ha na-aza n'oyibo. Ha sị na ada ụfọdụ na-aghọta obere, mana na ụlọ akwụkwọ ha na-eje na Lagos na ọ gwụsịa oyibo ka ha na-asụ ụfa. Nsị ya ka ezi ife mee na ara asụ ofe Igbo n'ụlọ n'ọnụnwa bụ ebe ụmụaka unu ga-amụta asụsụ Igbo. Ọ bụrụ ọsụsọ na skuul. Ha wee kwuo ọfụma, wee kwe nnọọ nkwa, wee sị na ha ga-ebido wee kụziwe efe Igbo n'ụlọ. And ejekwago m ụlọ ọzọ lukwa wee fụ na ha na-aga n'iru maka ụmụazị ya bidofu na-asụ Igbo obele. Ya bụ nọọ ife anyị kwesịrị ịkọ ka ndị mmadụ ghọta na ụmụkwa ọ responsibility nne na nna na ụmụaka mụta etu esi asụ Igbo n'ụlọ.